abụ m onye ka m bụ n'ụwa, abụ m onye Chineke ji echere m echiche ọma, abụ m onye ka m bụ n'ụwa, abụ m onye Chineke ji echere m echiche ọma. Onye ka mụ na gị bụ n'elu ụwa mana Chineke na-echere anyị echiche ọma. Were nzu weta ọjị ma gị tụkwasị ya edo, weta nzu weta edo nwanne m tụkwasị ya ọjị, kute mmiri sawa aka gị, sawa ihu gị, were ọjị gọda na Chukwu ga-emere ya amara, ọdịnala amara weta nzu weta ọjị ma kute mmiri gwa ya, weta nzu weta edo nwanne m kpere Chineke anaghị ego, ọ anaghị nri, ihe ọ nara anyị n'ụwa, ọ sị m kwuwa eziokwu, kwụwa aka m ọtọ. Ihe Chineke nara m n'elu ụwa, ọ sị m kwuwa eziokwu ma kwụwa aka m ọtọ. Ọ bụcha na ihe Chineke na-ayọ m ka m mee n'elu ụwa. Were nzu weta edo gị, kute mmiri gị, weta ọjị, kọsawara Chineke, yọwa Chineke ayịyọ, buru ụzọ yọwa ya n'ụzọ ọbụla isi mejụọ ya. Imejọrọ ya na-amaghị ama, ọ bụ mgbe ị na-egbu igbe, ọ bụ mgbe ị na-etukwu etukwu, ọ bụ mgbe a na-adọkpụ gị n'aka, ọ mgbe ị na-amụ ije, ọ mgbe ị tolitere, n'ụzọ abụ n'ụzọ isi mejụọ ya, yọwa Chineke biko. Ịyọcha ya biko, kọwara ya mkpa gị niile, kọsawara ya mkpa gị, ọ ga-eme ya. Ihe niile kọrọ Chukwu, ọ ga-eme ya. Mgbe ị gwara ya eziokwu ma kọsara ya ihe niile bụ ihe anyị mere, ma yọwa ya ayịyọ, ihe ahụ asị gị na ọ gaghị abịa na mmezu na ndụ gị, ọ ga-abịa na mmezu n'aha Chukwu na ndị anyị ise. Amaghị m ihe m ga-eme ụwa, naanị Chineke mara ya. Amaghị m ihe m ga-eme ụwa, naanị Chineke mara ya. Amaghị m ihe m ga-eme ụwa, mana ọsọ Chineke mara ihe ọ ga-eme ụwa. Cheta m Chineke nke ike, cheta m ị ga-emerịrị ma mara. Cheta m mgbe m nọ n'ọhịa, na ị ga-emerụ ma mara. Cheta m mgbe m na-ebe akwa n'ụwa, mgbe ị na-ebe akwa n'ụwa, mgbe ị nọ n'ọhịa, Chineke ga-echeta ma mere anyị amara. Yawa bụ ọdịnala fọ mụ na gị na-abụ, mana ụfọdụ uche na ọdịnala wee gwọ ọgwụ, ụfọdụ uche na ọdịnala wee imegide mmadụ. Ọdịnala si gị megide nwoke, ọ si gị megide nwaanyị. Ọdịnala si gị bịakwute ya, na gị gbara ọsọ, na gị bi ya, na ya ga-azọpụta gị, mana ọ ma ikwete, maka ọ bụrụ na ikwete ha, ọ gaghị ekwetere gị. Ihe onye kwetere ka chi ya na-ekwetere ya. Ọ sị gị na gị gote nzu bụ ego one, na gị gote edo mmiri ka Chineke nyere anyị n'efu. Ọkwa a gụrụ ya n'egwu, ya nara Chineke nyere gị na-anaghị gị ego, ya nara Chukwu okike Chineke nyere gị na-akwụghị ya ụgwọ, ya nara Chineke nyere anyị onwe ya ụgwọ m kwụrụ ya, mana o nyere m ya n'efu. Nwanne m bịa nara ya, bịa nara Chineke onye nwe m, ana masị gị na bịa nara Chineke
Chineke nyere anyị na-anaghị anyị ego, bịa nara Chukwu okike. Chineke nyere anyị ya, o nweghị ụgwọ m kwụrụ ya, mana o nyere m ya n'efu. Chineke nyere gị ndụ n'efu, Chukwu nyere gị udo n'efu, Chukwu nyere gị ahụike n'efu, Chukwu nyere gị ọmụmụ n'efu, Chukwu nyere gị ụba n'efu, mana ya ekweghị. Si ihe ọjọọ ka anyị na-eme, na-akpagharị, na-akọ ndị mmadụ nshi. Ihu onye ka gị wee siwe ite, ịpatuo ite ya, kọọ ya nshi, iche na Chineke ga-agbaghara gị. Chineke enweghị ike ịgbaghara gị. A guy cannot guy a guy. Chineke akpọọ gị oku ịdị gosi ọrụ, ka ị gara ya ozi. I were ọgwụ ọjọọ ị na-anya isi, mmadụ eme gị, ị na-etretin ya na gị ga-emegide ya, ya emetọwa ya ọnụ, ya na-enu gị na gị bụ nwa dibia. Ịma na ike na-abụghị gị nwe ya, onye nwe ike ga-ana gị ike. Ikete ịgwọ ọgwụ ọjọọ na-akpagharị, ịgwọrọ ọgwụ ebe a, ịgwọrọchi ebe a, ịgwọrọchi ebe a, ije n'ezinụlọ mmadụ kuchie ya wit igodo. One aka Chineke ga-esi kuchie nke gị n'aha Chukwu na ndị a na-ese. Ịhụ nwa mmadụ ibe gị na ọ na-ese n'ite isi, isi gịnị mere ọ ga-eji se n'ite isi? Itituo ya, Chukwu ga-etituo onye a n'aha Chukwu na ndị a na-ese. Ọ bụghị omenala taa, ọ bụghị omenala. Omenala si gị kwụwa aka gị ọtọ na gị kwuo eziokwu, ụwa dịrị gị na mma. Merenụ ndị Igbo ji wee kwuo okwu si na-agbarụcha ngene ekute ngene ṅụọ. Imechacha ihe niile ị ga-eme, nwa ọdịnala ga-ekpe mụ na gị ikpe. Ọtụtụ ụmụnne anyị na-arụ ihe ọdịnala, mana ha ji ọgwụ anya isi, ha ji ọgwụ ọjọọ anya isi. Ịgwọtaghọ nke ndụ, ịgwọtaghọ nke udo, ịgwọtaghọ nke agamnihu, mana ihe ịgwọtara wa ọgwụ ọjọọ. Mbọsị onye a ga-ahụ ihu, ọ ga-ekpudo ihu n'ala wee nwụọ. Ọ pụta n'ụzọ daa n'ubi nwụọ, ọnwụhụ n'ụzọ nwụọ n'ubi. Ọmụnwa kwuru ya, okwu ekwuchara ṅụọ iyi, ọfọ na ogu ka ideji agwala. Anọghọ m n'ihe ọjọọ. Any place a na-ekwu okwu ọjọọ, gụpụ m na ya, anọghọ m na ya, maka mbata ebe ahụ ihe ahụ agaghị enwe isi. Ihe m pụtara n'elu ụwa bụ ime ka ụmụnne anyị mara ụkwụ nri ha na ụkwụ aka ekpe ha. Ọ ihe m pụtara. Mana asị m ka Chineke nyetere anyị niile aka, maka na anyị na-ayọ amara Chineke ka ọ bịa n'ime ndụ anyị.